Akụkọ m ga-akọrọ unu kọọrọ anyị ka obi dị anyị mma. O ruru otu ụbọchị, o ruru otu oge ahụ, mgbe ahụ elu bụ ala ọsa, mgbe ezi dị n'ukwu ụkwa, mgbe eji ọkpụkpụ aka ama okorobịa ka ibe ya ike, mgbe eji ịdị uchu n'ọrụ akpata ego, mgbe egbe na mma adịghị n'ịlụ ọgụ. Ya bụ mgbe ahụ ka ndị siri ike ọkpụkpụ aka ha nwere ezigbo nkwanye ùgwù na nsọpụrụ n'obodo. Ọ bụ mgbe ahụ ka akụkọ a mere. Otu nwa okorobịa tolitere n'obodo a na-akpọ Dansu. Ụdịdị ya adịbeghị mbụ n'ọgbọ niile dị na Dansu n'ụwa gbaa gburugburu. Ebe a nụrụ ụdịdị okorobịa ahụ bụ n'akụkọ a kọrọ n'akwụkwọ nsọ nke a na-akpọ ụmụ ọgbọ Anak, ndị a kpọrọ Giant. Nwa okorobịa ahụ toro ogologo karịa ndị toro ogologo. Ọ dị oji karịa ndị dị oji. Mkpụrụ anya ya abụọ na-egbu ọkụ ka anya oke ọkụkọ. Ajị dị ya na nku anya ya na mpụpe anya ya na-emetụkọta ọnụ. Eze ya dị ka onye nka ọ tụrụ ha. N'ezie, ọ pụrụ iche. Nwata nwa okorobịa enweghịkwa oyiri. Nne na nna ya gụrụ ya ọkasị ibe mgbe ọ mụrụ ya, n'ihi na ụdịdị mkpa ọ dara oge ọ mụpụtara ya. Nne ya gụrụ ya ọkasị ibe oge ọ mụrụ ya n'ihi ụdịdị mkpa ọ dara oge ọ mụpụtara ya. Ụkwụ wara nne ya mgbe ọ mụsịrị ya, nke mere ka o jiri mkpọ gaa ije otu afọ n'ihi ụdịdị mkpa na ibu nwata nwa okorobịa buru. Ọ bụghị ihe ịtụnanya n'afọ ahụ mgbe ọkasị ibe meriri na mgba n'obodo ha mgbe Dansu riri ji ọhụụ. Ọkasị ibe gbara ahọ 19 mgbe ahụ, mana o meriri okorobịa ọbụla pụtara mgba n'agbanyeghị afọ ole onye ahụ dị. Ndị Igbo na-ekwu n'ilu sị na ọkụkọ ga-agba oke ga-ebido n'eju. Aha ọkasị ibe gbanwere n'afọ ahụ site n'ike ọ kpara. N'ihi ụdị akpụ obi o nwere, ụmụaka, ụmụ agbọghọ na ndị nne nwanyị na-akụrụ ya aka na-etita mkpu mgbe ọ na-agba mgba ahụ na-eti akpụ obi gbamgbam, akpụ obi gbamgbam, akpụ obi gbamgbam. Ihe a ka aka ha na-ada gbamgbam. Tupu onye ọbụla amata ihe na-eme, akpụ obi anarala nwata nwoke a ezigbo aha ya. Tupu akpụ obi agbaa afọ 25, aha ya ejezuola obodo niile. Ọ gaala n'ama na mba dị iche iche gbaa mgba ma tụrụ ugo lọta. Ụfọdụ na-akpọkwa ya dike mgba. Ụfọdụ dị mgba ndị isi na-anụ ọkụ jiri nwunye ha kụọ nsọ, ya bụ ma bet. Ụfọdụ jiri ada ha were kụọ nsọ. Akpụ obi meriri ha niile, kpọkọrọ ụmụ nwaanyị ndị ahụ lọta obodo ya. Ọ fọziri obere ka ezinụlọ ya ghọọ obere obodo. Ma ofu ihe ewere anya, akpụ obi na ụmụ nwaanyị ndị a niile na-ebi n'udo. Ọ hụrụ ha dum n'anya, ha niile hụkwara ya n'anya. Ụmụ ya na-asọzi rigirigi ka ụmụ uriom ọkụkọ. Mana ọ dịghị onye na-anụ mkpọtụ n'ụlọ ya. N'agbanyeghị na ọ ka bụ obere nwatakịrị, o tozubeghị okorobịa otu ahụ, mana ọ na-elekọta ezinụlọ ya anya. Ụmụ ya na ndị nwunye na-enyekwa ya obi ụtọ. Mana otu ihe mere. Egwuregwu mgba dị n'etiti mmadụ na ibe ya adịghị amasịzi akpụ obi ọzọ. Ọ dịghị atọzi ya ụtọ. Mgbe ọbụla ezitere ya ozi ịma aka egwuregwu mgba si na mba ọzọ, ọ na-ama ọsọ. Ọ na-efere onye wetere ya ozi aka. Ọ na-efe ozi ịma aka mgba ahụ aka na ka ọ laba na ọ masịzighị ya. Ọ na-asị ha laba na ịgba mgba mmadụ
na mmadụ amasịzighị ya. Ọ na-asị, o nwere isi emeriene m ewu na ọkụkọ, onye ọbụla bịa merie ya. O nweghị isi, ị ga-egbu oge, ọ dịghị atọzi m ụtọ. Labanụ, jidenụ ego unu, jidenụ ji unu, jidenụ ụmụ nwaanyị unu, mgbe unu ada atọzi m ụtọ. Ndị Igbo na-atụ ilu sị na echiche mmadụ chechara wee gbuo onwe ya abụghị otu abalị ka o chere ya. Otu ụbọchị ka Akpaobi kpọkọtabara ndị obodo wee gwa ha na ọ chọrọ ijikere ịga n'ala ndị mmụọ chere ha aka mgba. Ọ sịrị na ebe o nweghị onye pụrụ ya na mgba n'ala mmadụ, ka ya chọba ya n'ala ndị mmụọ. Ndị obodo tiri oke mkpu, ọtụtụ kwara akwa, ha dara n'ala rịọ Akpaobi ka ọ ghara imeghe ọnụ ya ọzọ kwuo ihe ntị ha nụrụ o kwuru na mbụ. Nne ya na ndị nwunye ya kwara akwa dịka a ga-asị na Akpaobi anwụọla. Ewu na ọkụkọ mana njem Akpaobi na-akwado ije bụ njem adịghị eme nlata. Ọ bụ ije aja laala aja ka ọ bụ. Ndị okenye na ndị ichie rọpụtara onwe ha. Ha kwekọrịtara na ha ga-aga na be Akpaobi wee doo ya anya ihe ga-apụta n'ije ọ chọrọ ije. Ma mgbe ha bịara be Akpaobi, o kweghị ha eweta ọnụ. Ọ gwara ha na ya bụ nwata chọrọ ịnwụ ịga ije na obi siri ya ike. Ọ sịkwara ha na egwu adịghị atụ afọ o buru ụzọ. Emechara Akpaobi nupụ isi na ndụmọdụ ndị obodo nyere ya. O leghara akwa nne ya na ụmụ ya na ndị nwunye ya na-ebe. O leghara ha anya. Ọ palitere njem gaba ala ndị mmụọ ịma ha aka mgba. O were Akpaobi mkpụrụ ụbọchị 4 tupu o ruo n'ala ndị mmụọ. Ihe ọ hụrụ tụrụ ya n'anya nke ukwuu. Ọ bụghị ka mmadụ si adị ka ndị mmụọ dị. Ihe dị iche erika. O nwere ndị bụ naanị otu aka ka ha nwere. Ha enweghị isi, ha enweghị ugwurugwu, ha enweghịkwa isi ma ọ bụ ụkwụ. O nwere ndị bụ anya, nwee ndị bụ sọọsọ isi. Ha anaghị aṅụ mmiri maka na ha enweghị mmiri. Ihe ndị dị ndụ ka ha na-eri, ọ bụ naanị ọbara ka ha na-aṅụ. O nwere ndị nwere akụkụ arụ mmadụ mana ha enwebigara ha oke. Dịka o nwere ndị nwere aka 3, imi 3, ụkwụ 3 na otu mkpịsị ụkwụ. O nwere onye nwere otu aka mana otu aka ya nwere mkpịsị aka 12. Ma otu o sina dị, Akpaobi ekweghị ka ihe ndị a megharịa ya anya ma ọ bụ lọọ ya obi mmiri. Gịnị gbasara udele na onye na-akpa isi? Mgba ka ọ bịara, nweghị ihe gbasara ya ka ha siri dị. Ọ kọwara onwe ya na ihe bụ isi ije ya mgbe a kpọpụtara ya n'iru eze ndị mmụọ. Ha niile mụrụ ya amụ nzuzu mgbe o kwuru okwu. Mgbe o kwusịrị ihe o buru bịa, eze ndị mmụọ jụrụ ya nke ugbo abụọ isi ije ya. O kwukwara ihe o kwuru na mbụ. Ndị mmụọ niile ahụ malitekwara mụba ya amụ. Eze ndị mmụọ mechara n'ikpeazụ nabata ịma aka mgba Akpaobi. Ọ gara n'iru kwee ya nkwa na ha ga-eme ya eze ha ma o merie ha na mgba. Ma ọ dọrọ ya aka na ntị na ọ bụrụ na ha merie ya na ha ga-ekedo ya n'elu osisi pịa ya ihe abalị 7 tupu ha erie anụ ya. Eze ndị mmụọ gara n'iru gụpụtara Akpaobi iwu 4 dị n'ala ndị mmụọ. Iwu ndị ahụ metụtara ka ha si ebi n'ala ha na ka ha si agba mgba. Nke mbụ bụ na adịghị agbaghasị okwu onye ọbụla si n'ọnụ eze pụta. Adịghị agbaghasị okwu ọbụla si n'ọnụ ya bụ eze ndị mmụọ pụta.
Nke abụọ, adịghị arịọ biko n'ala ndị mmụọ n'ihi na adịghị eme ebere. Nke atọ, adịghị asị ndo maọbụ si ka e mere onye ọbụla ebere. Nke anọ bụ na adịghị amanye aka n'anya ma a na-agba mgba. O kwukwara na onye ọbụla dara iwu ndị ahụ na ha ga-eri anụ ya eri n'ihi na enweghị mgbaghara n'ala ha. Akpaobi amaghị nke ọ dị ya ka ọ bụ ya mee. Ọ matago na mmiri aṅaala ofe. Site n'iwu e nyere ya, o doro ya anya na ọ dịghị nlaghachi azụ ọzọ o nwere. Ma o kpebiri na ọ ga-akabagodo arụ zọta isi onwe ya. Ha mee ya eze, ọ chọọ ụzọ lakwuru ezinụlọ ya. Mgba a malitere n'ala ndị mmụọ n'etiti ndị mmụọ na Akpaobi. Nnukwu ibibu akpata oyi nwụrụ Akpaobi n'arụ mgbe ọ nụrụ ụda ekwe na ogene. Ụda ekwe na ogene ndị mmụọ na-ada dịka nke eji atụrụ ozu dike. Ụda ekwe ha na-ada dịka nke eji atụrụ ozu dike. Rugege rugege ruge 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 ruge. Mgba bụ ihe egwuregwu na-enye ọṅụ, mana ọ gbagwojuziri Akpaobi anya ihe mere eji akụ egwu ọnwụ. Ndị mmụọ kwụ n'ọgba na-eche oge mgba ga-eru ha dịka aja dị n'ala. Ndị izizi pụtara na mgba dị Akpaobi ka ịracha ofe egusi. O jiri otu aka nwụchara ha n'otu n'otu tụọ ha n'ala aja. A gbagidere mgba n'ala ndị mmụọ, anyanwụ wee daa. Ezigbo ike agwụgo Akpaobi. Ọsụsọ na-asọ ya n'arụ rọziri arọ dịka akamụ. Anya ya alabachago n'ime. Ọ dịzi ka ihe eke lochara gbọọ. Ebe niile na-esizi Akpaobi ọnwụ ọnwụ n'ala ndị mmụọ. Iwe jupụtara ndị mmụọ niile obi. Kedụzi ka mmadụ nkịtị ga-esi bịa n'ala ndị mmụọ menye ha ihere na egwu n'anya? Kedu ka mmadụ nkịtị ga-esi bịa n'ala ndị mmụọ menye ha ihere egwu n'anya? Ọ kwaghị omume. Ọcha nke anya akpọ. Kama a ga-ekwu ka sị kpọrọ Cameroon n'isi. Eze ndị mmụọ na-akwụgharị na-abụ oke mba. Ọ dịghịzi onye ọzọ fọdụrụ ichere Akpaobi aka mgba n'ala mmụọ. Ọ dịghịkwa onye na-akụrụ ya aka n'ihi na ọ bụ naanị ya so bịa. Grim grim grim. Egbubiele mgba. Akụbiela mgbịrịmgba mgba. Ma ndị mmụọ ekweghị emezu nkwa ha. Ha ekweghịkwa ka Akpaobi laa. Ha gwara ya na ụkpana bara n'ọnụ nnụnụ enweghị mfelaga ọzọ. Ha gbakọtara ọnụ gbaa izu. Ha na-agba izu nke a n'ike n'ike. Ọ tụrụ Akpaobi n'anya nke ukwuu mgbe ha kpọpụtara otu onye mmụọ ọzọ ka ha abụọ gbaa mgba ọzọ mgbe egbubiri mgba. Egbubiri ihe mgba, kedụzi ka eze ndị mmụọ jiri sị ka ha gbagharịa mgba? Mana Akpaobi mechiri ọnụ ya n'ike mgbe o chetara iwu nke mbụ na-achị ala ndị mmụọ mgbe ọ chọrọ ịjụ ihe a, nke bụ na onweghị onye ga-agbaghasị okwu ọbụla si n'ọnụ eze ndị mmụọ pụta. Ike agwụbigala Akpaobi oke. Ọ na-asọzi galagala na-abụsizi asọ mmiri. Akpịrị ya dị ka ebe a mụnyere ọkụ. Mmiri na-agụsizi ya ike. Ndị mmụọ adịghị aṅụ mmiri n'ala ha. Kemgbe abalị anọ ọ bịara ọ pụrụ ije ọ ṅụbeghị mmiri. Ọ kwụrụ ọtọ daa. Ụzụ tụrụ na be ndị mmụọ mgbe ọ dara. O jiri ụjọ na obi okorobịa binie kwụrụ n'ụkwụ ya. Mgbe ọ bịaruru mmụọ ahụ ya na ya ga-agba mgba nso, ọ chọpụtara na o nwere anya n'arụ ya niile. Mmụọ ahụ nwere anya 12. Iwu mgba megidere ịgụkwa anya ma ọ bụ ịmanye aka n'anya
mana iwu a abụghị sọsọ n'ala mmụọ, ọ dịkwa n'ala mmadụ. Akpa obi jikere gudo nwa mmụọ ahụ n'aka ya abụọ ka ọ hifee ha aka azụ. Nwa mmụọ ahụ tiri mkpu. Akpa obi hapụrụ ya n'ike. Akpa obi hukpuru ala buru ya n'ụkwụ ya abụọ. Nwa mmụọ ahụ tiri mkpu ọzọ. Akpa obi hapụrụ ya n'ukwu. Akpa obi hapụrụ ya n'ụkwụ, jide ya n'isi. O tikwara mkpu dịka o si eti na mbụ. Akpa obi hapụkwara ya. Eze ndị mmụọ maniri n'oche eze ya pụta baara akpa obi mba. Ọ gwara ya na o jidekwa nwa mmụọ ahụ n'anya ọzọ, na ọ ga-agụpụta ya mkpụrụ obi ya taa. Nnukwu ụjọ jidere akpa obi. Ọ maghịkwa ebe ọ ga-ejide nwa mmụọ ahụ ọzọ ghara ịda iwu. Ebe ọ kwụ na-ele anya ka onye uche ya pụrụ apụ ka onye mmiri na-eri, nwa mmụọ ahụ nwere anya 12 si n'azụ ya tụọ ya mkpụrụ. Akpa obi wee daruo n'ala, metụ azụ ya n'ala. Oke ụzụ wee tụọ n'ala ndị mmụọ, mere ka isi buo akpa obi. Ụmụ mmụọ ahụ wakporo ya, dakpo ya, buru ya. Ha kere ya agbụ, mmanye ya ka ewu n'elu osisi. Akpa obi rịọrọ ha ka ha mere ya ebere, tọpụ ya ka ọ laa. Ha chịrị ya ọchị, pịa ya ụtarị. Ụtarị ndị mmụọ na-apịa akpa obi gbara ya ka akpị n'arụ. Ọ kwara akwa ka nwatakịrị n'ihi etu ụtarị ahụ si afụ. Mana akwa ya adịghị emetụ ndị mmụọ n'ahụ, kama akwa ya na-atọ ha ụtọ n'obi nke ukwuu. Akpa obi chetara nne ya, ọmarịcha ụlọ ya, ndị nwunye ya na ụmụ ọma ya. O chetakwara ugwu na nsọpụrụ a na-akwanyere ya n'obodo ya na akụ na ụba ya niile. O bere akwa ngaramara ụtụtụ, ehihie na abalị, ruo abalị 7 tupu ndị mmụọ ata isi ya. Ndewonu.